Governor Chukwumasoludo emego ka amata n'obodo abụọ fụ Ọka 2.0 na Onitsha 2.0 ga-esenite isi n'afọ na-abịa abịa agaghị enwe aganiru ma ewezuga njikọ aka ya na ndị town planners nakwa otu ndị ọzọ dịgasị iche iche. Governor Soludo mere ka amata nke a n'oge ọ na-agwa ndị otu the Nigerian Institute of Town Planners NITP Ọka okwu. Onye ụlọ anyị bụ Joseph Egbeọcha sonyere ha wee kọrọ anyị ka abịa ihe si wee gaa. Ka ọ na-agbape ya bụ amụma nkụzi nke 26 ka Gọvanọ Soludo nke onye na-echeta ya na ya bụ mmemme bụ kọmishọna na-ahụ maka ala na steeti a bụ ọkammụta Ọfọnze Amuchiaze nọrọ kọwaa na gọọmenti Anambra steeti kpọrọ mkpa ọrụ ndị na-ahazi maka obodo akpọrọ town planners na-arụ ma gbakwunye na n'ihi na enweghị ala ka esiri chọọ ọchịchị ya na-abagidezi n'iwegharị obodo ya nakwa ịhụ na enwere ezi atụmatụ maka ịrụganyesi ihe bụ nke ọ kọwara na ọ bụ na emeghị ya ọnọdụ ọtụtụ mmadụ na steeti a agaghị adị mma. N'okwu mgbape ya na ya bụ mmemme ka onye ji ọkwa National President nke Nigerian Institute of Town Planners bụ Dọkịnta Ogbonna Chime kọwara ya bụ mmemme dịka nke ebumnuche ya bụ iji chọpụta gbasaa ma mekwa ka ndị mmadụ mara nke ekwe na-akụ n'ihe gbasatara otu o si arụ ọrụ ndị nhazi obodo n'oge dị ugbu a si otu a kwalite ịdị uchu n'ọrụ ha ya nakwa ndị ọzọ nwere nke ha na-atụnye n'ihe gbasatara ọrụ mmepe obodo. N'aka nke ya onye ji ọkwa President nke Town Planners Registration Council of Nigeria TOPREC bụ Maazị Isiakụ Kura nke onye na-echetere ya na ya bụ mmemme bụ osote ya Dọkịnta Ezekiel Gon kọwara na ala Nigeria bụ nke ọdịnihu ya dabere na njikere ọ dị ịhụ na enwere obodo ndị arụrụ arụ nke ọma site n'Ọka. Abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.